Otu egwuregwu ya na nke akpọrọ Onitsha Country Club mebiri mme afọ ọhụrụ maka nke 2024 ịma were ọnọdụ na Sports Complex dị na Fege Onitsha ebe ha nọ wee gbapekwazie emume na-akwalite ọrụ nche nke ha wuru na ya bụ klọb ma wekwaziara ohere ọzọ inyekwazi mmadụ abụọ ihe onyinye nkwanye ugwu maka otu ha si akwalite otu ahụ ọdịnaka Nwolisa n'oge ahụ. N'okwu nnọọ ya na ya bụ mmemme ka onye ji ọkwa dịka onye prezidenti nke otu a bụ Chief Aneto Nwa Kingsley Ajufo kwupụtara na ya bụ amụma iji wee hazigharịsịa ma gbanwee iru ya bụ klọb mgbe ọ na-agbape ya bụ ụlọ nchekwa ka onye ọbịa na ya bụ mmemme bụ Chief Paul Chukwuma bụ nke onye ji ọkwa dịka onye kọmishọna na-ahụ maka ịgbasa ozi na steeti a n'oge gara aga bụ Honorable Joe Ọfọkansị nọchiri anya ya n'oge ahụ kwupụtara na ya bụ ịgbape ụlọ nchekwa bụ otu n'ime ntụnye ha na-atụnye na enwere ezi nchekwa na ya bụ klọb mgbe ọ na-emerube mmemme iji wee waa ji nke arọ a ka onye ọbịa pụrụ iche na ya bụ mmemme ma bụrụkwa eze ọdịnala nke ndị ọrụ ukwu Igwe Dọkịnta Emeka Ọnụọra rụtụrụ aka na mmemme ịwa ji bụ otu n'ime ihe a na-akwanyere ugwu n'ala Igbo ma bụrụkwa nke na-egosipụta njirimara ndị Igbo. Ụfọdụ ndị bịara ya bụ mmemme bụ nke gụnyere Chief Batili, Felix Mmadụike na Ben Okoli na gụnyekwara Linus Ejiofor gara n'iru wee nye nkọwa maka ihe gbasara omenala dị otu a. N'okwu ha gwara ABS ka mmadụ na-abụ ndị tinyere ya bụ ugwu bụ Chief Ikechukwu Ezenwa nakwa Chuka Gabriel gosipụtara afọ ojuju ha maka nkwanye ugwu nke a kwanyere ha. Ha nọkwa n'oge ahụ wee nabata ndị ọfụrụ na ya bụ otu klọb site na Fege ọdịnaka Nwolisa maka akụkọ ụwa ABS.